nkịtọ nwoke jeje mba ụtụ agba igwe may your soul rest in peace alele Joanna ewo ụtụ agba igwe jee nke ọma na juma ebi jeda anyị na-echeta gị ụtụ agba igwe nkịtọ na juma ebi jeda anyị na-echeta gị nnukwu injinia na ndị mmụọ na juma ebi jeda anyị na-echeta gị aja ewo alele gbanyo ọnwa nwoke na-emeli chukwu ọ bụrụ na na-egote ndụ egote ewo anyị ga-egote otu ogbe igwe mana ị ga-ajụ chukwu ajụjụ sochukwu ma sochukwu awezi dobele fa dibe na-akwa maka enu uwe bi n'ụlọ nwanyị dibe ụmụaka dibe ikwu dibe n'ometụtara anyị si unu dibe ọdọ ewe alilekwemo ụtọgbu igwe na ụtọgbu igwe na ụtọgbu igwe nkịta na onye gabụ na-ekwuo ife mụ na ya chukwu ihe mụ na ya chukwu n'onwere ife mụ na ya olisa ọ bụrụ n'oge kwebe onye chucha akụlie onye zụcha mmiri n'ụwa ka olie fọtụtara onye mocha ụmụ ka olie ụlọ ya nọ n'ife na ya chukwu ọdọ ọnwụ olebika gị dị iri olebika gị dị nwoke obiọma na iji na-asa chukwu onwe ike ezigbo obi nna n'udo ịnanuo iji na-asa chukwu onwe ike Obi was from the famous Chief Elik Obi family of Ofuma. His grandfather was Utobigwe I. His illustrious father, Chief Sir Elik Obi, was Utobigwe II. His mom, Eboyibo, is alive and well. Ike married a very elegant lady, Lady Uchennani, FGL Okoye, and they nurtured very humble, charming, and respectful children. Keke, Ned, Chizoba, Nnamdi, and Udamaka. He was so proud to walk his second daughter, Dr. Chizoba, down the house to get married to her darling husband, Dr. Kelechi Isugo, the son of Prof and Mrs. Isugo. He had a very close relationship with them. His friendship with his co-in-law, Dr. Maduka Nwakwesi, is legendary and God-ordained. They were like Siamese twins. Ike was amiable, warm, loving, and loved life. He had a child like inner being and was always happy to meet up or discuss with friends. The outpouring of love from family and friends is evident. Ike was very committed and was passionate about his company, engineering. His wife Uche is determined, hardworking, and committed, and Ike supported her to drive her business career, masters, and her political ambition. Ike was a good man, a committed husband and father. We will miss his laughter, his vibrant spirit, and his love. We will be praying for his wife, Lady Uche, his children, their sibling and in-law. Our condolences to the entire Elik Obi, FGL Okoye, Isugo family, and friends and well-wishers. Utobigwe Nketo, may your soul rest in peace. We will miss you and your legacy will endure. Committee of Friends of Engineer Sir Ike and Lady Uche Obi. Oh, we all say
Rest in peace, our amiable son. Alele. Oh. If I get back, if I die at your book, Conala Bulu begin and look what not in more. Aja. Oh. To be bridging, Koma. Najuma, baby Jena, Ajina Jetagi. To be with Kito. Najuma, baby Jena, Ajina Jetagi. Look with Jina Nimo. Najuma, baby Jena, Ajina Jetagi. Aja. Yo, Tugu, Biko, Wapula, your wicked, when you do talk, when you put your Buddha, go to the if we are para. When you go to Woko, Tugu, Biko, Neon. Are you going to your destiny? Etu teli eri ajoka Ojolunjo Ojolunjo Chukubiko Ibelendi nane Anyamiri nane Ejima yiyowe bia Chukubiko Kedife butelo Kedife butele sobu Ajuju kanaju Bakama nobulu chegi Onyamoro denuwa Kowo nike Nyakamoje yo chukwu Biko chukwu Oge tiri ni owe kanyi dibia Wopula yom Biko wepula yom nike Onye chucha kolie Onye zucha kolie Onye zuchumu ya Kumu ya suya o Ewe Alile puebo Ona nizema Onye mutemwa Ola pumu ya naba Pumu ya taba fufu Ife muna yotu Inyanya ndu Inyanya lizike Onye jafia Kuzuti fogeli Onye kwa bafia Gole Chukubiko Wapula yowi